Dịka nlekọta ahụike si bụrụ ihe kachasị mkpa ma bụrụkwa ihe ejighị okwu eje na ya nyere mmadụ, onye isi oche kansụl Anaocha Comrade Romi Ibekwe afụtago nke a dịka ihe dị oke mkpa wee denye afa ndị mmadụ gafere 1,000 bụ ndị Anaocha na nlekọta ahụike Anambra steeti bụ ASHIA maka ịdị na-enweta nlekọta ahụike bụ ịgba. Afa ndị a nke edenyere na-anaghị ha ego ọbụla bụ nke metara obodo dum dị na kansụl ime obodo ahụ bụ na njikọ aka St. Cletus Hospital Nneni ma bụrụ nke ebumnobi ya bụ ndị ikenye, ụmụ nwoke na ụmụ nwaanyị tinyere ụmụaka. Onye nta akụkọ anyị Chinelo Ọnwụzulike dị akụkọ a n'uju ka anyị sonyere ya. Mgbe ọ na-ekwuzi okwu na ya bụ ọgbakọ ka Comrade Ibekwe si na arụike bụ ihe kachasị oke mkpa n'ọnya mere ha ji wee na-adọnyere ndị ụlọọgwụ ahụ ukwu ịhụ na ndị niile bi n'ime obodo, ndị gụnyere ndị arọ ha gbagotegoro, ụmụ nwaanyị dị ime na ndị ka na-atụkwa ime na imerime ndị ọzọ ka ha wee nwee ike iji na-anara ọgwụ arụike na ihe ndị ọzọ na ya bụ ụlọọgwụ ma kwukwazịa na ha ga na-enene arụ ha kwamgbe. Onye Chief Executive nke St. Cletus Hospital Nneni bụ Maazị Christos Obianodo kwupụtara na ọ bụ otu ha si wee na-enwe mkpatụta inyere ndị mmadụ aka, ya mere ha ji wee na-adọnyere Mayor Anaocha bụ Comrade Ibekwe ukwu ịhụ na ndị mmadụ bụ ndị nke na-ejezi na-anara arụike mgbe ọ dị ka ahụ a na-anwụ ha, wee kpọkwazịa oku ka onye ọbụla na-chee echiche gbasara inyere ndị ụwa na-atụ n'ọnụ aka kachasịa ịkwalite ọnọdụ arụike ha. N'otu aka ahụ ka onye na-anọchite ọgbantụ vote nke Anaocha 2 na ụlọ omebe iwu nke Anambra steeti bụ Honorable Ejike Okechukwu siri na amụma a bụ nke kachasị mma n'ihi na ọ na-eme ka ọgwụ dị ọnụ ana ma na-achụkwazi ndị adịgboroja ọsọ ukwu elu ana, si na ihe ahụ Comrade Ibekwe mepụtara bụ nke ukwu dike Gọvanọ Chukwuma Soludo zọpụgoro iji wee hụ na ụmụ nwaanyị dị ime na ụmụaka na-anara ọgwụ arụike n'efu, ma tozie Comrade Ibekwe maka ịdọnyere Gọvanọ Chukwuma ukwu ịhụ na ndị Anaocha bụkwa ndị na-anarazi arụike site na ASHIA. Abụ m Chinelo Ọnwụzulike maka akụkọ ụwa ABS.